Igbo bụ Igbo ndị ọma ndewonu. Ihe ọma mere onye ya mekwara ibe ya. Oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Wednesday abalị 31 n'ọnwa asaa afọ 2024 ma bụrụkwa ihe orie n'ala Igbo. N'iji malite gere akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Otu bọọdụ ndị isi ụlọ ọgwụ steeti Abia achụpụla ndị dairektọ niile n'ezi ma gbachie ọnụ ụzọ ámá n'ihi ebubo igbubi ụgwọ ọnwa ndị ọrụ. Onyeisiala Tinubu ehiwela kansụl ndị eze ọdịnala na mpaghara ndịda n'Owerri. Ndị nhazi njegharị ajụla aro onye IGP ndị uwe ojii na-atụ ime njegharị n'ebe ụfọdụ a ga-enye ohere maka ya ebe ha nọ na-esi ọnwụ na njegharị ahụ ga-abụrịrị n'okporo ámá dị iche iche. Akụkọ ndị a na ndị ọzọ ga-abịara gị n'aka ngwa ngwa. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere ha n'uju. Gọvanọ steeti Abia bụ Dọkịta Alex Oti na-arịọ ndị eze ọdịnala, ndị ndu nke ụlọ ụka nakwa ndị isi ime obodo ka ha dụọ ndị obodo ha ọdụ megide ikwe ka ejiri ha mee ihe ike ọbụnadị dịka ndị ntorobịa gburugburu ala Naịjirịa na-eme atụmatụ ịbagide njegharị kwụsị ọchịchị ọjọọ ga-amalite n'abalị mbụ nke ọnwa Ọgọst bụ echi. Ọ rịọrọ arịrịọ a na mgbasa ozi ọ gbasara ndị bi na steeti Abia. Gọvanọ gosipụtakwara nchegbu ya na njegharị ahụ emere atụmatụ ịbagide nwere ike itikasị ghọọ nke ọgba aghara ma bụrụ nke ga-emerụ ndị na-enweghị otu ọha ha ahụ nakwa ndị na-adịghị ike n'obodo. Ọ gakwara n'ihu dụọ ndị ntorobịa steeti Abia ọdụ ka ha nwee agwa njide onwe onye nakwa soro ndị isi kwurịta okwu maka ọchịchọ obi ha. Ka ọ dị, ụlọ ọrụ nchekwa ime obodo NSCDC nke steeti Abia na-aṅụ iyi ichekwa ngwongwo gọọmenti ndị dị mkpa na steeti a ka a ghara inwe mmebisi ihe n'oge njegharị ahụ nke ga-ezu ala Naịjirịa ọnụ na-abịa abịa. Onye kọmandant nke ụlọ ọrụ NSCDC na steeti Abia, Usman Ishaq Alfadarin, nyere ndị ọhaneze mmasị obi ike a mgbe ya na ndị ọrụ nke ụlọ ọrụ ahụ bụ ndị na-adịla njikere ugbu a na nkwadebe ichebe ndụ na ngwongwo nke ihe owuwu ndị bụ ọkpụtụrụkpụ nke gọọmenti nwe nakwa ụmụ akụrụngwa ndị ọzọ na steeti Abia n'oge njegharị ahụ nakwa mgbe ya bụ njegharị ga-akwụsị. O nyere mmasị obi ike niile a mgbe ọ na-agwa ndị ọrụ ha ndị nke gbakọtara maka ọzụzụ na nkụzi emere ka ndị nta akụkọ mara maka ya metụtara atụmatụ njegharị ahụ nke na-aga ịbịa. Ọ gakwara n'ihu kwuo na ozi eji n'aka nakwa ahụmahụ nke enwerela na-arụ aka na ndị omekome nwekwara ike iweghara njegharị ahụ ma hụta ya dịka ohere ha nwere imebisi ngwongwo ọhaneze nke ndị mmadụ nwe nakwa nke ndị gọọmenti nwe nakwa iyi ndụ ndị mmadụ egwu. Ndị ọrụ otu bọọdụ ndị isi ndị nke nhazi ụlọ ọgwụ steeti Abia HMB n'aha mkpirisi n'isi obodo pụtara n'okporo ámá mee ihe ha kpọrọ njegharị nke udo iji kwupụta iwe ha n'ihi mgbubi a na-egbubisi ụgwọ ọnwa ha nke ọnwa Mee, Juun nakwa nke Julaị afọ a n'isi obodo steeti a bụ Ụmụahịa. Ndị ọrụ n'oge njegharị ahụ kpọchiri ọfịs nke onyeisi oche otu bọọdụ HMB ahụ bụ Odoziakụ Azubike Odochi, ebe ha kpọchikwara onye nhazi dairektọ ego onye aha ya bụ Awa Odo nakwa onye dairektọ nchekwa ihe na-aga n'ọrụ Chidozie Emezuo na-ebo ha ebubo ịmaja ndị mmadụ nakwa agwa nke enweghị obi mmadụ nke ha na-egosipụta. Dịka ndị ọrụ nke otu HMB nke onye isi ha bụ David Otu Ihe Na-eme nakwa onye isi oche nke otu Allied Action Congress nọkwa n'ime otu ahụ onye aha ya bụ Chidimma Nwokoma
onye isi nke otu jikọrọ ndị ọrụ ahụike nakwa otu ndị ọrụ anọrọla na-agabiga mgbubisi nke a na-egbubisi ụgwọ ọnwa ha site n'oge ruo n'oge kamgbe ọnwa Mee na-enweghịkwana nkọwa ọbụla nke e nyere maka ụdị agwa ahụ, ebe ụfọdụ n'ime ndị ọrụ ndị nwere akara ọba ego n'otu ụlọ akụ kpọmkwem bụkwana ndị na-ahụbeghị ụgwọ ọnwa nke Julaị ha toro gọvanọ Alex Otti maka ịkwụrụ na nkwa ya nke bụ ịkwụ ụgwọ ọnwa n'abalị 18 nke ọnwa ọbụla, ebe ha bere akwa arịrị na mgbubi nke ụgwọ ọnwa ha n'ime ọnwa atọ ugbu a n'oge nke ihe isi ike a anyị nọ na ya bụkwanụ nke ha kọwara na ha agaghị anabata. Ndị nhazi nke njegharị kwụsị ọchịchị ọjọọ zuru ala anyị ọnụ eyiri ga-amalite n'ọnwa Ọgọst ajụla arịrịọ nke onye Inspector General ndị uwe ojii Kayode Egbotokonu na-atụ aro ka eme njegharị a n'ebe ụfọdụ nke bụ ebe mgbakọta, ebekwana ndị nke na-ahazi ya bụ njegharị jụrụ ajụ na ha ga-eme otu ahụ n'otu ọgbakọ nke ahaziri ebe ndị nhazi njegharị a nọ na ya. Onye IGP ndị uwe ojii tụrụ aro ka eme njegharị a n'ebe ụfọdụ a ga-amawapụtara maka ya bụ njegharị ma dụ ọdụ megide njegharị n'okporo ámá dị iche iche. Onye ọkaiwu na-achụ nta ugwu ruru mmadụ bụ Femi Falana onye SAN, onye so n'ime mmadụ 25 sonyere na nnọkọ ahụ, mesiri ya ike ihe ndị a na-atụ anya n'aka ụlọ ọrụ ndị uwe ojii. Onye ọkaiwu nke otu akpọrọ Take It Back Movement, onye aha ya bụ Ebunolu Adegboruwa onye SAN, nakwa ndị nnọchiteanya nke otu jikọrọ ndị ọkaiwu NBA n'aha mkpirisi, ndị ọkaiwu ndị ọzọ, otu ndị na-achụ nta ọdịmma nakwa mmepe ime obodo, tinyekwara ndị isi niile nke njegharị ahụ emere na atụmatụ ya ịbagide n'otu olu jụrụ aro ahụ nke onye IGP ndị uwe ojii tụrụ gbasara njegharị ahụ. Ka ọ dị, onye IGP ndị uwe ojii kwusiri ike ma dọkwa aka na ntị megide njegharị n'okporo ámá nke ọ kọwara na ndị iro nke obodo a nakwa ndị ọchọngonoko nwere ike iweghara ya bụ njegharị ahụ maka ebumnobi ha ọzọ dị iche. Ka ọ dị, ndị nchekwa ezigara bụkwanụ ndị ọrụ ga-arụ ọrụ n'ihe metụtara ichebe ndị mmadụ n'oge njegharị kwụsị ọchịchị ọjọọ nke ga-ezu ala anyị ọnụ ka a na-akọwa ugbu a na ha ga-eyi igwe na-esekọrọ ihe na-eme nke bụ kamera n'asụsụ bekee n'ahụ ha niile iji na-esekọrọ ihe niile na-aga n'oge njegharị ahụ iji gbagha akụkọ ọbụla nke ga-abụ nke ụgha ga-esi n'ebe ọbụla were fepụta nke ga-egosi ihe na-emeghị eme site n'aka ndị agamevu adị mma n'ajụ. Nke a bụ dịka onye Inspector General ndị uwe ojii Kayode Egbotokonu mere ka amara n'oge ọgbakọ mkparịta ụka nke dịrị n'etiti ndị ọrụ nchekwa nke hiri odo n'isi ụlọ ọrụ Secretariat ndị uwe ojii dị n'Abuja na nkwadebe ndị a na-eme maka oge njegharị a, ebe o mesiri ya ike nkwudosi ike ha nke bụkwanụ na ha dịkwa njikere nke ndị uwe ojii dị ka ọ dị ugbu a n'ala Naịjirịa ichebe ndị niile ga-eji ụzọ udo mee njegharị gburugburu ala anyị. Ụfọdụ ndị akpa obi nakwa ndị agboro bụ ndị a na-enyo enyo na steeti Lagos apụtala n'okporo ámá dị iche iche na-adọ ndị bi na steeti ahụ aka na ntị ka ha gharakwa isonyere na njegharị ahụ emere atụmatụ ya nke ga-amalite n'abalị mbụ nke ọnwa Ọgọst. N'otu eserese vidiyo na-agbasa ebe niile ahụrụ ndị omekome ndị a ka ha na-ejegharị ma buru nkọrọnkọrọ nakwa okpiri n'aka ha, tinyekwara ngwa ọgụ ndị ọzọ ndị nke ha ji ma jiri asụsụ Yoruba na-eti mkpu ịdọ aka na ntị na ndị bi na steeti Lagos zerekwa njegharị ahụ a chọrọ ịbagide, nke isi ihe eji achọ ime ya bụ iji gwa
iji rụgide gọọmenti ịtụkwasị nakwa ịkwụsị ọchịchị nchigbu nakwa nke ọjọọ. N'eserese vidiyo ahụ nke rutere Enyimba TV aka nke gosiri ndị akpa obi a nakwa ndị agboro a ebe ha nọ n'ebe yiri ogige ahịa na-eyi egwu ma na-asị onye si na ndụ ọ dị adịghị ụtọ ya pụta bịa mee njegharị. Nke a na-abịa dịka gọọmenti kpọrọla oku ọtụtụ ugboro ka ndị ndu nakwa otu ndị na-achụ nta ọdịmma obodo ka ha bụrụ ndị nke ga-amịghachi mma ha n'ọbọ ma hapụwazie ime njegharị ahụ, nke a kọwara na ya bụ oku ndị a si na ntị nke a banye ma si na ntị ọzọ pụọ na ntị ndị a chọrọ ime njegharị a. Muhajid Asari Dokubo na-atụ ndị niile ọ bụ ha ka ọ tụrụ n'isi n'ime njegharị ahụ, ndị nke na-achọ ịbagide ya ugbu a ụka na ntị ka ha bụrụ ndị nke na-agaghị anwa anwa erute nso na njegharị ahụ ha chọrọ ime bịawa mpaghara Niger Delta. Onye bụburu onye na-alụ ọgụ maka nnwere onwe nke mpaghara Niger Delta n'oge gara aga kwupụtara nke a na Port Harcourt, ọ bụkwa n'isi obodo steeti Rivers, n'ọgbakọ nkụzi ihe Niger Delta maka agbụrụ ndị ntorobịa nakwa ụmụ nwanyị. Asari Dokubo kọwara na ebumnobi ndị chọrọ ịbagide njegharị ahụ ekwekọghị na nsogbu nakwa mkpa ndị Niger Delta. Ọ gwara ha na ha ga-eguzogide ihe ọbụla nke bụ usoro a ga-eji eme njegharị ahụ, ebe ọ bụrụ ndị a ebubo na ebe anya ha dị ugbu a bụ na ọnatarachi niile nke si na mpaghara Niger Delta na-ewepụta na-akpọ ha ndị nnupụ isi. Otu ụlọikpe ukwu etiti dị na steeti Lagos akwadola akwụkwọ onye Attorney General steeti ahụ bụ Lawal Pedro onye SAN gbara na-achọ ka amachie njegharị ozuru ala anyị ọnụ ahụ nke abalị mbụ nke ọnwa Ọgọst na steeti Lagos ịbụ naanị n'ogige Gani Fayemi Freedom Park dị n'Ojota nakwa nke Peace Park dị na Ketu bụ ebe a chọrọ ka ya bụ njegharị hiodo. Ọkaikpe Samuel Ogundare kwadoro ya bụ mmachi dịka ogbugbo maka mgbochi ihe nwere ike ime site na ya bụ njegharị ahụ, bụkwanụ nke a ga-amachibido ndị agbara akwụkwọ ịgbakọta naanị n'ebe ndị ahụ enyere ohere ya na steeti Lagos site na abalị mbụ nke ọnwa Ọgọst ruokwa abalị 10 na-abụghị ebe ọbụla ọzọ malite n'elekere 8 nke ụtụtụ ruo n'elekere 8 nke ụtụtụ ruo n'elekere 6 nke mgbede. Mgbe ọ na-ewepụta akwụkwọ a bụkwanụ nke o wetara n'ihu ụlọikpe, onye Attorney General nke steeti Lagos rụrụ ụka na dịka ya bụ onye isi nke itinye ụkpụrụ iwu na steeti Lagos n'ọrụ ma bụrụkwa onye hụtụrụla ọtụtụ ebumnobi ndị dị iche iche ndị dịnyere obodo a nakwa ndị nke na-emegide ya n'ihe metụtara njegharị ahụ anya, ọ bịara dị nnọọ oke mkpa ka echebe ụmụ akụrụngwa ndị nke gọọmenti nwe bụkwanụ ndị gbara ọkpụrụkpụ na steeti ahụ ma gbochie ntụfu ndụ nke ndị bi na steeti ahụ nakwa ngwongwo ha dịka ọ bụ ihe ahụ tụrụla n'oge njegharị ndị emere n'oge gara aga. Iji maatụ njegharị EndSARS nke Hirodo n'afọ 2020, Pedro mesiri ya ike na ndị uwe ojii nọ na steeti ahụ enweghị ndị ọrụ zuru ezu inyecha nchekwa maka ndị niile chọrọ ime njegharị a n'ọchịchị kansụl niile okporo ama nke nọ na steeti ahụ, tinyekwara okporo ụzọ awara awara niile nakwa ebe mgbakọta ndị ọzọ maka ọhaneze na steeti ahụ. Onye isi ala Bola Tinubu na-agba ndị eze ọdịnala mpaghara ndịda ume ka ha hụ n'udo chịrị eze n'ogbe ha na-achị oge niile. Onye isi ala onye odeakwụkwọ gọọmenti etiti nọchiri anya ya omeiwu George Akume kwupụtara nke a n'okwu o kwuru na mmemme hiwe nke kansụl ndị eze ọdịnala Hirodo na Owerri, isi obodo steeti Imo. N'okwu ya na mmemme ahụ, gọvanọ steeti Imo Hope Uzodimma
ọdịmma kpọkuru ndị eze ọdịnala na mpaghara ndịda na ọchịchị kansụl 17 enwere na steeti ahụ nakwa mpaghara ndị ọzọ ka ha bụrụ ndị nke ga-akpọtụrụ ndị ogbo ha nọ na mpaghara ugwu maka ịrụkọ ọrụ ọnụ n'ime ka ala anyị dị n'otu ma dere du. Otu ndị eze ọdịnala na-ekwu okwu ya nwere Oni nke Ife Adeyeye Eniton Ogunwuchi dịka onye isi oche nke kansụl a na mpaghara ndịda, ebe ndị osote onye isi oche gụnyere Obi nke Obingwu, eze Cletus Ilomuanya nakwa eze Jaja nke Opobobo Dandesin Douglas Jaja, Dein nke Agbo bụ Benjamin Ikenkuchukwu Kagborokuzi nke mbụ bụ onye odeakwụkwọ. Onye Chief of Naval Staff Emmanuel Ogala ekwuola na ndị agha mmiri anwụchiela ihe karịrị ụgbọ mmiri dị 35 n'ala Naịjirịa, bụkwa ndị nke akọwara na ha bụ ndị eji ezu ohi mmanụ n'elu mmiri niile dị n'ala anyị. Maazị Ogala onye jikwa ọkwa Vice Admiral onye mere ka amara nke a na ọgbakọ ndị aka ji oke nakwa n'ihe ndị na-eme n'elu mmiri nke emere na Abuja kọwara na ụgbọ mmiri ndị a ejichi ka enyeferele n'aka ndị ga-ekpe ha ikpe n'ụzọ kwesịrị ekwesị. O kwuru na ndị agha mmiri ahazigharịala onwe ha nakwa usoro ọrụ ha ma hiwekwa ngalaba ọrụ akpọrọ Operation Delta Sanity nke mere n'ọnwa Jenụwarị ma nọgide na nledo ha na-eme n'elu mmiri niile na nzaghachi n'ọnọdụ ọbụla nke ahụrụ nakwa n'itinye iwu n'ọrụ na mgbakọta ha nakwa na ihe ndị ọzọ nke ha na-eme banyere ndị aka ji oke n'ihe niile a na-eme n'elu mmiri. Onye omeiwu na-anọchite anya mpaghara Borno South n'ụlọ nzukọ ukwu ala anyị Ali Ndume ajụla ọnụ ụlọ ọfịs ọhụrụ enyere ya site n'aka otu kọmitii ije ozi ụlọ nzukọ Senate dịka usoro ihume nke ịmụ iwu. Ndume tụrụ anya ịgafe n'ọfịs ọzọ dịka a chụpụrụ ya n'ọkwa onye whip nke o jibu nke ụlọ nzukọ Senate. A gwara Ndume ka ọ kwapụ n'ọfịs ọ nọ ugbu a ma kwaga na okpukpu nke atọ nke ụlọ nzukọ ahụ iji nye ohere ka onye whip ọhụrụ kwabanye n'ọfịs ahụ, onye aha ya bụ Tahim Ngono. Na nzaghachi nyere ebe ọfịs ya dị ugbu a n'okpukpu nke atọ nke ụlọ nzukọ ukwu, Ndume n'akwụkwọ ozi nke o degara onye isi oche nke otu kọmitii ije ozi ụlọ nzukọ Senate bụ omeiwu Sunday Karimi ụnyaahụ bụ Tuesday kwuru na ọfịs ahụ enyere ya adịghị egosipụta ọkwa nke o toruru na ya dịka onye omeiwu n'ụlọ nzukọ Senate. Onye omeiwu na-anọchite anya isi obodo Abuja bụ Ireti Kingibe na-achọ ka onye minista isi obodo bụ Nyesom Wike rịọ ya arịrịọ mgbaghara n'ihi okwu ọnụ ya nke iyi egwu ịchọpụ ya n'oche omeiwu ya nke isi obodo Abuja n'afọ 2027. Kamgbe Kingibe na Wike malitere ọrụ n'ọkwa ọrụ ha dị iche iche, ọ naghị adabara ha abụọ. Ha ndị a bụkwanụ ndị ndọrọ ndọrọ ọchịchị agbasala ibe ha ọnụ n'ọtụtụ oge. Nwata nwaanyị a gosipụtakwana njikere ọ dị ugbu a iso Wike rụkọ ọrụ ma ọ bụrụ na ọ ga-arịọ ya mgbaghara maka ịgwa ya na ya ga-ama kọọ igwe transfọma. Dịka ya bụ nwata nwaanyị siri kwuo na Wike bụrụ onye na-akwanyere mmadụ ugwu, ọ kwesịrị ịma na o kwesịghị isi otu ahụ agwa ya okwu. Gọọmenti steeti Bayelsa amalitela nkesa nke osikapa nakwa ngwa nri ndị ọzọ nke ọchịchị etiti nyere steeti ahụ iji belata mmetụta ụfụ ihe isi ike akụnụba na-enwe n'ahụ ndị mmadụ. Nkesa nke ngwa nri ahụ bụ nke a kọwara na a ga-agbasu ya n'isi obodo steeti ahụ bụ Yenegoa, nke gọvanọ Daoye Diri nọrọ n'isi ya ma dọọ aka na ntị na onwe
enweghị onye ọbụla nke ji ọkwa ọrụ ndọrọndọrọ ọchịchị nakwa onye ọrụ bekee ọbụla na steeti ahụ ga-erite uru na nkesa ahụ. N'okwu ya n'oge nkesa ahụ, onye kọmishọna na-ahụ maka ozi nakwa nhazi atụmatụ ya bụ Ebuluwu Koku Obayal kwuru na gọvanọ adịla mbụ nye ntụziaka ka ekesara ndị na-enweghị otu ọha ha ngwongwo nke ihe oriri ahụ na wọdụ niile dị na steeti ahụ. Koku Obayal kwuru na steeti Bayelsa natara ụgbọala trọkụ dị 20 nke bụ akpa osikapa nke keji 25 dị 24,000 sitere n'aka ọchịchị etiti maka ikesara ndị ụwa na-atụ n'ọnụ na steeti ahụ. Ndị ekperima wakporo otu ụgbọala bọọsụ ngwongwo enyemaka jupụtara na ya nke bụ nke otu jikọrọ ndị nta akụkọ NUJ n'aha mkpirisi nke nọ na steeti Cross River. Ndị ọrụ nta akụkọ ahụ mgbe ha natara ozi sitere n'aka onye dairektọ nke ụlọọrụ ngalaba ọnọdụ gbatagbata na steeti Cross River bụ Reverend James Anam na-ekwu na ha so na ndị ritere uru na nkesa agba nke mbụ a mere ngwa ngwa gaa ebe nkwakọba ihe nke gọọmenti ma bụrụ oke nke ha nke ngwa ihe oriri ahụ. Ụgbọala bọọsụ ahụ nọ n'okporo ụzọ na-abịa isi ụlọọrụ sekretariat ndị ọrụ nta akụkọ mgbe a wakporo ya site n'aka ndị omekome malitere tụwa ụgbọala ahụ okwute nke mere ka ụgbọala ahụ jirizie nwayọọ nwayọọ na-agba ebe ha kwudoro ya n'ike ma bunara ọtụtụ ngwa ihe oriri site na mpio nke ụgbọala ahụ nke ha kụwasịrị n'otu aka ahụ. Onye ọkwọ ụgbọala ahụ, onye aha ya bụ Joseph Akpaineni, onye ahụtara dịka ọ kọrọ akụkọ na ndị ekperima nara ya ekwentị ya ma kụjie ya isi nku aka ebe ọ kọwara na chi zọrọ ya bụ mgbe azụ ụgbọala ahụ mepere n'ike ọtụtụ akpa osikapa nakwa akpa garị adapụtasịa n'ala nke mere ka ndị omekome ahụ hapụzie ya ma chee ihu ha n'ibukọrọ ngwa ihe oriri ndị ahụ dapụrụ n'ala nke nyekwara nwa amadi ohere iritu n'ụgbọala ahụ ma rie mgbọmgbọ iji zọọ ndụ ya. Otu onye aka ochie n'egwu n'ala Naịjirịa, onye na-ede egwu ede ma na-emekwa ihe ejije, Onyeka Onwenu atọgbọla ngaji. Akụkọ rutere ụlọ ọrụ anyị Enyimba TV aka na-ekwu na Onwenu nwụrụ na mgbede ụnyaahụ bụ Tuesday n'ụlọ ọgwụ Reddington Hospital dị na steeti Lagos ka ọ dachara ebe ọ na-agụ egwu n'ememme ncheta ọmụmụ nke Odoziakụ Stella Okoli. Otu anya hụrụ ka ya bụ ihe siri wee mee onye nọ na mmemme ahụ kwupụtara ozi a nke na-ewute ewute. Amụrụ Onwenu n'afọ 1952 n'obodo Obosi nke dị na steeti Anambra. Ọ malitere ịkụ egwu ya n'afọ ndị 1980. Onwenu so mee ọtụtụ ihe nkiri ejije Nollywood ma nweta ọtụtụ ihe nrita nkwanye ùgwù n'ihi ụtụ ndị nke ọ tụnyere na ọrụ ịgụ egwu nakwa ime ihe ejije. N'ịgbakwunye ihe n'ọrụ ịgụ egwu ya, Onwenu tinyekwara aka na ndọrọndọrọ ọchịchị. Ọtụtụ ndị ga-eri uju ọnwụ Onwenu ugbu a ogologo oge ebe ndị ihe ya masịrị na ugbu a n'anya mmiri maka ozi ọnwụ ya nke gbasarala ebe niile ugbu a na Naịjirịa. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV Aba ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị nke m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na ana m abịa. Na-eburu n'obi na ịka nọ ebe ahụ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, ezipụla akwụkwọ nwụchi maka onye minista nhazi ego mba Liberia n'oge gara aga nke sochiri ebubo a na-ebo n'aka ya dị na nrụrụ aka ego ruru $500
Samuel Tue yana ndị isi ọrụ mmadụ anọ ndị ọzọ ndị nụrụ ọrụ n'okpuru ọchịchị onye isi ala pụrụ apụ na mba ahụ bụ George Weah ka oku na-akpọ maka aka ha dị na ha zuru gọọmenti ohi mgbe ha nọ n'oche ọchịchị. Maazị Tue, onye mba Amerịka nyekwarala ntaramahụhụ maka nrụrụ aka, na-ekwu na ịkpọ ya aha ugbu a bụ nke eji na-egwu ndọrọndọrọ ọchịchị iji megbuo ya na ndị ọzọ bụ ndị ọrụ n'oge gara aga. Ọchịchị Weah, onye afọ 6 ya n'oche ọchịchị gwụrụ ma kụrụ ọnụ n'ọnwa Jenụwarị nke afọ a, bụ nke ebubo nrụrụ aka jupụtara na ya nakwa ụzọ esiri mee ego bụ nke a kọwara na ozighị ezi. N'akụkọ akụnụba, ụlọ ọrụ ala anyị na-ahụ maka mbubata ngwaahịa customs n'aha mkpirisi akwụsịtụla ụtụ niile nke a na-atụkwasị n'elu ngwa nri ndị dị oke mkpa n'ala anyị ugbu a. Nke a ka ekpughere n'otu eserese vidiyo nke onye Comptroller General ụlọ ọrụ Custom Bashiru Adewale Adeniyi zibatara n'akara S ha, ebe o kwuru na nkwụsị ahụ bụ iji mee ka nri bụrụ ihe nke ga-ekwe ụmụ Naịjirịa nzụtali. O kwetara na iri elu ọjị nke ihe niile eji ego azụ nke na-eme n'ụwa niile zuru ebe niile ma na-emetụtakwa obodo Naịjirịa, na-ekwu na ụlọ ọrụ kọstọm dị njikere itinye ntụziaka ọchịchị etiti na ọrụ nke bụ ịkwụsịtụ ụtụ niile n'elu akụrụngwa nri ndị dị mkpa. Na akụkọ ọzọ nke anyị ji n'aka, ụlọikpe mkpesa tribunal maka ndị ahịa akpọrọ CCPT n'aha mkpirisi akachapụla akwụkwọ ikpe nke mbugo ọnụahịa ngwaahịa agbara megide ụlọ ọrụ MultiChoice n'ala anyị. Otu panel mmadụ atọ nke panel ahụ kachapụrụ ya bụ akwụkwọ ikpe nke sochiri arịrịọ nke onye gbara akwụkwọ ahụ rịọrọ iwetu okwu ikpe ahụ ọ gbara megide ụlọ ọrụ MultiChoice. Onye aha ya bụ Festus Onifade, onye jiri ọnụ okwu were kwuo na ya achọghịzi ịga n'ihu n'okwu ikpe ahụ, ebe o gosipụtara echiche bụ na ụlọ ọrụ MultiChoice nwere ike iji ohere oge ezumike n'afọ nke ndị ọrụ ụlọikpe gbaa akwụkwọ mkpegharị n'ụlọikpe mkpegharị iji mee ka okwu ahụ siere ya ike, nke meziri na ugbu a ọ sị na ya achịsala ọwa. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, n'ebe ndị akụgburu na asọmpi egwuregwu bọọlụ ụkwụ nke egwuregwu Olympics na-aga n'ihu ugbu a nke ụmụ nwanyị, otu egwu bọọlụ Super Falcons ga-abụ ndị nke ga-eme ihe niile ha kwesịrị ime iji nweta mmeri ma banye n'agba nke ọzọ n'egwuregwu Olympics ugbu a. Otu egwu bọọlụ ala Naịjirịa ataala ịma aka ndị ha gbarala na mbụ. Nke mbụ bụ n'etiti ha na mba Brazil n'oge mgbasu nke ha mere, ebe nke abụọ bụ ha na ndị ọkaibe mba ụwa bụ Spain n'ụbọchị Sọnde, ebe agbanyụkwara ha anya. Japan dabasịrị afọ n'aka otu egwu bọọlụ Super Falcons n'egwuregwu bọọlụ ụkwụ nke Olympics na Greece afọ 2004 mgbe Vera Okolo sonyere ọkpụ goolu nke ịma aka ahụ ma nwetara Naịjirịa akara 3 n'otu oge. Naịjirịa na Japan ugbu a dịka ọ bụ ha na-achịpụ ya ugbu a na-elegide anya inweta ohere na agba nke na-esote nke ikpeazụ, ebe onye ọbụla n'inwe ha metara mmeri ga-abụrụ onye ihe ọma kpọrọ n'ime ịma aka ugboro abụọ ha gbarala otu egwu bọọlụ Super Falcons tọgbọ n'ala n'ihe metụtara akara n'otu ha, dịka ndị Brazil na Spain chinyere ha aja n'anya, ebe Japan nọ n'ọnọdụ nke abụọ n'otu chi n'akara 3 nke ha ji n'aka. Ndị ọma ozuola ma gbachaa n'akụkọ ndị nke anyị jiri bịa n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie geghachi ntị n'isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Otu bọọdụ ndị isi ụlọ ọgwụ steeti Abia achụpụla ndị dairektọ niile n'ezi ma gbachie ọnụ ụzọ ámá n'ihi ebubo igbubisi ụgwọ ọnwa ndị ọrụ. Onye isi ala Tinubu ehiwela kansụl ndị eze ọdịnala na mpaghara ndịda na Owerri.
ndị nhazi njegharị iwe emere atụmatụ ime n'ala Naịjirịa ajụla ruo onye IGP ndị uwe ojii na-atụ ime njegharị n'ebe ụfọdụ nke a ga-enye ohere ma na-esi ọnwụ na njegharị ahụ ga-abụrịrị n'okporo ámá dị iche iche n'ala anyị. Ekele m gị onye ọma maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa, na-asịkwa gị chebiri anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa na Enyimba TV Aba. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.